Gịnị bụ dibia? Dibia bụ onye eni nke a kpọpụtara n'ụwa ka ọ bịa mee a particular something onye oyi esi wee tụ ndị mmadụ n'anya. Dibia bụ onye eni a kpọpụtara n'ụwa ka ọ bịa mee a particular something onye oyi esi wee tụ ndị mmadụ n'anya. Ọ ya bụ dibia. Enwere different types of dibia. Gịnị bụ agwụ? Agwụ bụ ife eni nke dịkarịchara iche etinyere n'ime mmadụ ka onye ahụ wee were pụta n'ụwa wee mee ife tụrụ ndị mmadụ n'anya. Ọ na-awụkwụ n'iwe na m na-achị ọchị o. Ama na ọ na-ata ihe na-ekwu. Dibia and the agwụ are the same thing. Dibia bụ mmadụ, agwụ bụ spirit. Mana ọ spirit ahụ ya abanye n'ime mmadụ, mmadụ ahụ ewebe mee ife tụrụ mmadụ n'anya. Agwụ nke ife eni a na-etinye n'ime mmadụ, onye ahụ wee nwee ike ịpụta ụwa wee mee ife na-atụ ndị mmadụ n'anya. Na ọ bụrụkwa na o mee ya activate, na ọ bụrụkwa na o so usoro ọkpụkpọ oku. Agwụ bụ ọkpụkpọ oku, dibia bụ ọkpụkpọ oku. Dibia bụ ọkpụkpọ oku, agwụ oku n'onwe ya. I beg your pardon. Dibia bụ ọkpụkpọ oku, agwụ bụ ọkpụkpọ oku, bụzi oku ahụ akpọrọ n'onwe ya. Maka oku agwụ ahụ ka ihe ewelu were mee ife ị chọrọ ime. Ife ahụ ihe eme so na ọkpụkpọ oku n'onwe ya kwa. Enwere agwụ eji azụ afịa. Ma ịlụrụ agwụ ma ịlụ ha. Remember, ma ịlụrụ agwụ ma ịlụ ha agwụ. Ka m gwa, let me just describe this one. Ma ịlụrụ agwụ ma ịlụ ha agwụ. For the fact na ị ga-ịtago na that direction aha agwụ gaa so eji wee kpọpụta gị n'ụwa, you progress. Ị gaba n'ihu. Ọnwụ na agwụ gị bụ agwụ nkụzi, kamazi na ọ bụrụzie na ị gazie matụzie ya asị agwụ, imebezie ya in an extraordinary way. Ọ bụrụ na ịmatụ agwụ amatụ ihe na-eme ibe a, people ya like ego, mana ihe na-enwe nseke dị iche iche, ihe na-enwe so many problems na ya. Mana ọ bụrụ na ịmatụ ụdị agwụ, ifu onwe gị ị na-emezi, ị na-eme ya effortlessly, ịpụta ha na-emere onwe gị ife na-aga. Nchi ịkụzi nkwụrụ ebe m na-akụzi nkụzi ma ọ mpụta ebe a mgbanye maịkị anụnwa, ife m ekwu will just come out. I will be saying it. Onwe nke m na-achịkọ n'isi m were apụta. Mmepe ọnụ m, I will just be telling you ya na-ekwu ebe a. Agwụ. Enwere ndị nwere agwụ nkụzi. Enwere ndị nwere agwụ ịlụ ọrụ aka. Enwere ndị nwere agwụ ịlụ dibia. Onwere ndị nwere agwụ ịlụ dibia nwoke ma ọ dibia nwaanyị. Onwere ndị nwere agwụ ije na mmiri. Onwere ndị nwere agwụ ite nkwụ. Onwere ndị nwere agwụ ili enu. Onwere ndị nwere agwụ ịgụ egwu bụ na oke dibia ka ọ bụrụ. Ndị onye ọ na-agụ egwu ezigbote dibia. Enwere ndị nwere agwụ ịlụ ụnọ, that is ịlụ, that's nka na ụzụ. O sere gị ihe ma ọ rụchala gị ọrụ ibe na-eme ị na-asọba human being ka ibe achị n'isi wee fụta. O kwere ike onye mere ibe anyị nọ ọrụba ha agwụ, mana ọ date nke o ji were show ụwa chi n'enu ya date nke eji wee kpọfta ya n'ụwa, and ya nwa bịa gaa the same direction. Onye dịsị kama ọ nọzi edete na-akpatọkọ ya that na onye na-akọsụzi some problem with ya na ndị mmadụ. O nwere ike na-enwe problem with people duto na agwụ ahụ na-akpa ya ọ matụbeghị ya amatụdo nkwudo ya n'aja ana ka ọ dịrị n'aja ana ka isi ya kpakọọ ọnụ, mana ọ ya afụ ya onye na-eme ibe ahụ o ji bịa ụwa. And that is only what agwụ is. Ekerekwe m ụnụ nke onye chikwere na ya zere onye ọbụla mara nke ya, onye ọbụla mara nke o ji were bịa. Anyị nchawo the same thing. Ekene m ụnụ, ọ ka ọ dị mma ka anyị